Igbo bụ Igbo ndị ọma be anyị anachi ya tagokwa azụ n'oge ihe na-eme n'obodo nke tata. Chetakwa na ebe ị nọ na ya ka bụ isi mbido telivishọn ebe ife niile na-eme. Aka m bụkwa nwanne gị nwaanyị Lọlọ, mụ na ọnụ Doris Ifeoma nnọọkwa. Ịma na o nwere okwu anyị kpụ n'ọnụ tupu anyị agaba obere ezumike a. Kedu ife anyị na-ekwu maka ya? Ulu na ọghọm dị na gịnị ite ude ọcha gbọọ nne. Kedu ife ite bụ ulu dị na ya bụ ite ude ọcha? Ka anyị bido kere n'ulu a, ọ dị ka ọnya ka anyị ga-ebido. Lọlọ, ajụjụ nke jụrụ m ma na-asị kedu uru dị na mmadụ dị ojii chọwazi ọcha? Biko Igbo ndị ọma na-ege ntị, ke uru a ga-asị dị na ị na-acha ọcha ịdị ojii nọkọtazie na ịchọsị ịcha ọcha, ịbetewe ude ka itechapụ ihe na-ekpuchi anụ ahụ gị, na-egbochi ọrịa, na-egbochi ihe ọla bịara n'ahụ gị ka ọ hapụ imetụta gị n'ahụ mebiere gị ahụ. Ka ọ wee mma asịrị na uru ga-adịkwa na ya ga-awụ na onye ahụ n'obi onye na-ete ete na ya dịzi mma na ya amago mma. Maka ụfọdụ na-awụ onwe ebe ha gara ha chichieta azụ ha chịcha ka ha techapụ, ma ha gara gaa rụta ọrụ ala Igbo, ma ọ gaa rụta ọrụ Igbo, ma ihe ga-eme ha ka anwụcha ha ebenụ n'onwe ha ya fụ na ha adịzi oji, ha sị ka ha ebe ọ na ha na-achịeta azụ n'ebe obodo ọzọ ka ha chata ụcha ka ha batazikwa ka ọ dịkwa ka na-eme. Ma ọ bụ na o nwere obodo ịma na mmadụ nọgharịa dịka n'obodo nke ndị oyibo na-akpọ change of weather. O nwere ike ọ bụ na ikuku ebe ahụ amasịrị ya, arụ ya, akpụkpọ arụ ya na nwere ike dịka ndị na-eje ugwu Hausa, fa nwere ike faje ugwu Hausa, faje ugwu Hausa anwụ na-eti tita ofe etita ọ na-arụ nya ụmụ ụdị ịma na o nwere ụdị oji ndị Hausa na-eji oji nguni a, o wee jizie oji nguni a ịma na ọnya bụ na ọ chọba n'ife ọya ete ka ọ wee wacha. Ụfọdụ ga-ahụkwa na n'uche nke ha na ha n'ike iji oji agwụgo ha na ha chọziri ịcha ọcha. Ọ dịzịa ka ofu oyi nwa sị m na ha chọziri ka ha chazikwa ọcha. Lọlọ na ya bụzikwa m ka ha teziri ude ahụ na-acha ụcha n'uche ha, ha amago mma ihe ha chọrọ ka ha mee, obi ha anabata gị, ha mara dị ka ọ dị ha, ma ọ mezi ha na-achazi ka ihe onye ara ma ọ nkịta ka ọ gịnị ịma mmazi. Nya unu anụgo ya ndị be anyị, ọ sị n'obi onye anwa na ọ na-eme onye anwụ ọ dị ya uche ya bụ na ọ makazi. Ụfọdụ na akwụkwọ nwe ka ego si pụtatụ ebe ha kama ha ga-ebido riwe ezigbote nri ka ọ na-apụta ha n'ahụ, ha sị ka ha chenjikwa, ka ha werekwa n'ude ọzọ na-ete ka ha na-achatụkwu n'ụcha na ego adịgo. Ọ ma ha na-etebe ude obere ego ha etinyekwu aka na nke gbagotere elu, ka ha na-etinye aka na nke ahụ ọ bụrụ na ọ na-emebi ha ahụ ha, a na-ahụ ha ga-amazikwa ka ọ dị n'uche ha ka ha dị mma. Ụfọdụ wụrụkwa na ka ihe na-eto ka nwe ndị ihe na-etokasị n'iru ka na-akpọ pimples, ka ha na-eme ka ha iru ha dị mma ọfụma, ha tee obere ude ga-eme ka ahụ ha hachatụ kọlọ ha hachatụ, ha tezie ya ọ hachatụ obere, ha nenekwa onwe ha na onyo, ha sị na ọ dịkwa ha mma n'ahụ. Ebumnuche onye ọbụla dị iche iche, mana n'uche onye ọzọ gaghị ekwe ya ahụ nghọta, mana uche nke ha. Mana o nwere ife nchọ ịjụ gị, ọkịrịkọtọ a na-agha mmadụ n'iru a na-akpọ pimpụl a n'ọnụ oyibo, mmadụ ka ọ gaa n'iru onye ahụ eje tebe ude ọcha. Maka ife nji wee na-ajụ gị ife abụna o nwere ndị ya abụnya bụ ife gaa n'iru ọkịrịkọtọ agha anya n'iru nke a ndị oyibo kpọ pimpụl, ịfụ na o nwere ike asị ya gota nka ịmaka ndị mmadụ si eme iwere nke a ite igota nka ite. Onye ahụ anọrụ sọsọ ebe ọ na-ego akụrụngwa, na-ego nka na-ego nka, ị nọ sọ ebe ị na-ego ka ị wee techatacha wee mee gịnị wee tetazie njọ. O nwezi ike n'ime ebe anwa o mee gịnị ịfụzie na onye ahụ ya esi na ya mee gịnị iru ya adị iche. Ọ bụrụ oge ụfọdụ kwa iru ya adị iche, iru ya a na-acha gbagba, ụkwụ ya na-eji oji, ka a na-akpọ oyibo n'isi Igbo n'ọkpa, ma ọ bụ iru Fanta ọkpakọ. Mana ọ dị nka kịtazi ụfọdụ ndị ada emechazi iru ya bụ iru Fanta ọkpakọ, maka na ife ndị wee na-ekwu ya bụ na ọ dị nke onwezi nke fa na-abụ fa techazịa
etechicha mana n'ebe a ọbụla ebulu ụzọ etebi ya maka na ọ dị nke onwe ndị jezi gụnya bụ maka ịgwakọ ude na akwụkwọ agwakọsịziarị anya enyezie gị iwee na-ete mana mgbe anyị na-ete ya ọ na-amagị mana ịmaazị ife ọ ya eme gị ma emesịa nọ ya bụ nsogbu ọzọ dịka nwanne ya bụrụ ịma etu anụ asị gị jee tee nka ka ya bụ ife wee wụpụ gị n'iru ya bụ ọkịrịkọta bụ pimpụ n'ọnụ oyi ị nwere ike ị na-ete ya ofu onye asị gị hei nne n'iru gị anụnwa nwesịkwa ka ọ dị n'ọgba dịkazi na o nwere ka ọ dị ka efe ị na-ete ma ọ bụ na ọ chake gị iru ọ chakepụ mgbe anyị matụ obere mma ifu mmadụ sị hei ịmakazi ị n'obi gị na-asị hei nke a ntekwa ife ọ kwatụ ọsọ ka ife agha kasị m n'iru pụọ o onye asị m na ọ makazi nna ka m tebezie anya bụ ude ntebezi anya bụ ude na ịmarụ na mma ga-apụtakwu ihe nne mmadụ mana ana m mgbe agwakarị ha ahụ ọlịbagokwa o ya ka m na-ekwu na ụfọdụ na-awụ ha bido tewe ihe ahụ mgbe ha na-aja gị mma ihe ihe eme kwụsịzie mara na ọ dịgo ka o kwesịrị ịdị maka na iterezie na-aga inwe ụgbọnụ ị bịazie ọchakarịzie nke ịma njide nwa aka ya ọzọ ọ ga-emebizie gị iru ụfọdụ ihe a na-emekarị ha maka na nwego ndị anyị ma mgbe ọbụla ịfụrụ ha sị ha na ihe a maka onye adịgo mma ma ọ sị ha iru gị na-amasịkwa mma ị gakwutekwu ọra mmiri etobi ya sọsọ ụtụtụ ibezite ezigbo ya n'abalị ka ị chazie ya chatọzie na-achatọ ụlọ oroma nchatọ ọzọ kedu ife ọzọ icheke na bụ ulu dị na ya bụ ite udo maka na ife anyị na-ekwu kịta afụberekwa m ulu dị na ya o mana ọ dị nka ulu dị na ya bụkwa ofu ka nyekwa nkwukene nke a ka mma nọ ya adabafụ ulu dị na ya bụ ite udo ọcha ọ dị nka ofu ulu mma sikere na ọ dị na ya bụ ite udo ọcha bụ mgbe izizi anyị bido tebe ya bụ udo ọcha ịbịa ọ na-eme arụ gị ọ na-akwọ mụrụmụrụ maka na mgbe izizi anyị tebịa ọ na-ara mmanụ na-akwọ mụrụmụrụ onye fụ gị he ịmakazi na mgbe izizi o mana ịbịazịa mee gịnị sokwuo n'ife ma agwacha ofu nwoke be anyị ọ sị na afịa bụ sokwuo n'ife ịbịazịa sokwuo n'ife na ya bụ ụdị na-ete ịma na ịnwego nsogbu ọ ya ka a na-ekwuru na mmadụ na-eme ihe mefee ya oke imefe ihe oke gbalagbala fee oke ọwụla ala ọnya ka a na-ekwu ọ na o nwere ka ahụ gị ga-adị ịkpachara ya aka ọ na-wepụ aka were uche gị soro ya o nwere ị ga-afụ ị gaghị ama na ọ na-ete obere o wepụkwa aka obere o wepụ aka ọ bụrụ nke a na-etezi na-achazi na mana o nwere ife na-agba m gharị maka na mama anyị na-agwa m na ụfọdụ na-ete ude ọcha na ifefe dị ete ude ọcha bụ ndị katabaga arụ maka ude ọcha ịbịa tebia izizi a ọ na-eme gị ọ bụrụ na onye katabaga arụ o mee gị ozonata gị ịdịkwa fụ ka obele nwa maka na mama anyị gwa m sị m na ụmụ ụbọchị mụ na ya na-ekwu sị ya mama onye gwakene m ife kpatalụ ndị mmadụ na-eji ya achọ ite ude ọcha sị m n'oge ụfọdụ na ndị akatabaga arụ na-abụ eme na o nwere ude anyị asị fafa tebe oge ụfọdụ fabezie fedele tezie ude na-enwu ọcha fa ya anọzi na fatebe ka arụfa wee nya dịka nke ụmụaka ndị gụrụ maka ihe gbasara anụ ahụ mmadụ na-asị ịkawa nka inwe ọdịrọzi mma gị nwee itewezi ụdị ihe na maka ị na-emebizi anụ arụ gị ihe a na-ekwuru okwu na ị na-emezi ndị na-ezonata makwa na a na-asị ile ya onye ahụ anya na ntị nka dị na ntị ngwa ebe a na-elekwa ya marakwa na anya ha ma enwe ndị ma maka ya ngwa ebe a na-ele anya n'ọkpa marakwa na ịgbagotego ọ bụrụkwa mmadụ niile ọ na-abịa na ọ bụrụ mmadụ niile mụnwa dị ife a na-agwa gị ọ bụrụ onye ọbụla maka ife ndị ekwu bụ na enwere m ọtụtụ ndị o dịkwa otu a n'uche onye ahụ ọ ga na-eche na ọ na-ezonata ya maka na mgbe ị na-agbagozi na eji arọ gị na-agbagote ọ dịrọ ọzịrị gị meji na-ete ude ị na-abịazi na-elezi ihe ga-egbochi ọrịa ma ọ gbochi ihe ọjọọ gị na-abịa gị n'ahụ maka na ịma na mmadụ pee mpe ya mere ọnya mee mmadụ mgbe o pere mpe ọ laa n'oge o mezi onye anwa mgbe anwa kemgbe o ji ana ka nyere ya aka ebe a onye isi na ọnya mee mmadụ mgbe o pere mpe ọ na n'oge chelụ ka abịa o si n'ụdị arụ inwe
o nwere ndị ya bụ ọnya n'afa ime ife nji wee gwa gị ya o nwere ife ama m na nke ị na-ekwu eziokwu mana ihe na-ajụzi ọ bụrụzi onye arụ ya anaghị ala ọnya n'oge nya ndị arụfa kpọrọ osi ọnwụ ife anyị na-akpị ya bụ ndị arụfa kpọrọ osi tịlatị o nwere ndị na-enwe ya bụ anụ arụ ịma na o nwego nsogbu ofufe a ka mụ na anyị na-ekwu anụ ya ka m na-agwa gị ọ bụrụ nọ na ime ife mee gị ka ị pelụ mpe ịghọta ịma nọ na ọya ana mana anyị makwa na ụmụaka ahụ ha na-aka ọ bụrụ ụmụaka niile ọnya ka m ji wee na-agwa gị ife maka na di m o nwere apa dị ya n'azụ ụkwụ m wee na-ajụ ya kedu ife mere ya n'azụ ụkwụ ọ sị m nọ mami ya mara ya okwute n'ụkwụ na o were okwute maka ịma ndị na-ada anụ ife mgbe fa pempe mmịa wee tụkwasị okwute kpaa n'ụkwụ ya m wee jụọ ya kedu arọ na ịdị mgbe ọ sị na ya dị arọ isii m wee sị ya ife mee gị mgbe ịdị arọ isii dị otu a ịfụrọ fụ nọ ife a ọ banyego n'ife a na-agwa ya mana o nwere ife melụ m ebe a wee si otu a ka ife ụmụ mgbe a ife dịka olugo na arọ ịtọ ma ịnọ ite nọ mmụma were ife sa ebe a ma ịnere m anya ọfụma ihe eche na mba onye Hausa maka na ya bụ ife si otu a ka m see otu a see ka ife a ndị Hausa na-esewasị ma ndị Alakụba na-esewasị n'iru mana oluro ofu izu ụka onye fụsịa m kịta mụ na gị nọ ọ bụrụ na m ekwupụtara ya ịya ma na ọnwa ife mee m ọzọ dịka nwanne ya bụrụkwa gị ezumike anyị ga-akwa n'iru na-ekwukwa ya bụ okwu maka na isiokwu a dị mkpa na ndụ anyị niile biko Igbo ndị ọma na onye na anyị ka anyị gazi obere